Ndewonu, anyị na-ewetara unu akụkọ nke taa. Akụkọ anyị na-ewetara unu bụ akụkọ omenala ndị Igbo. O mere otu omenala ndị Igbo nwe nke mara mma nke ukwuu. Omenala a bụ n'ala Igbo, ọ bụrụ na nwaanyị agafeela afọ ebe nwaanyị na-ahụ nsọ nke ndị oyibo na-akpọ menopause. Ọ bụrụ na ọ gafeela afọ a ọ mụtaghị nwa, maọkwa na ọ mụtaghị nwa nwoke, nwaanyị a nwere ike kpebie n'obi ya na ọ ga-aga lụta nwaanyị ọzọ. Kedu ihe mere o ji alụ nwaanyị ọzọ a? Ihe mere o ji chọrọ ịga lụọ nwaanyị ọzọ a bụ ka ezinụlọ di ya ghara imechi, ka ama di ya ghara ichi. Ndị Igbo na-asị ama mmadụ ichi. Ama nwoke ichi bụ na nwoke a amụtaghị onye ga-anọchi anya ya. Ndị Igbo bụ ndị na-achọ ka mmadụ nọchi anya ha ma ọ bụrụ na ha anwụọ. N'ihi na onye na-amụtaghị nwa nwoke ọ dị ya ka ama ya ochiela. N'ihi na ndị Igbo si na onye ọbụla na-amụtaghị nwoke ama ya echiela. N'ịga n'ihu, nwaanyị a ga-abịa gwa ụmụnna ya na ọ chọrọ ịga lụta nwaanyị ọzọ n'ihi na ọ chọrọ ka ama di ya ghara ichi. Ụmụnna ya ga-abịa kwagide ya, soro ya gaa n'ebe ọ chọrọ ịga lụọ nwaanyị. Mgbe ụfọdụ, ụmụ nwaanyị ndị dị otu a chọrọ ịga lụọ nwaanyị na-achọkarị ịlụ nwaanyị mụrụ nwa n'ezi. Ka ihe anyị na-akpọ nwaanyị mụrụ nwa n'ezi. Nwaanyị mụrụ nwa n'ezi bụ onye mụrụ nwa na-enweghị di. Onye mụrụ nwa n'ezi akwụghị ụgwọ isi ya ọ ga-eme mmekọrịta nwoke na nwaanyị. Mmekọrịta nwoke na nwaanyị a apụta ya ọ bụrụ na nwa si n'ime ya pụta. Nwaanyị a bịara ịlụ nwaanyị ọzọ, ọ na-achọkarị ịlụ nwaanyị nwere nwa. N'ihi na ala Igbo, onye kwụrụ ụgwọ isi nwaanyị bụ di ya. Onye kwụkwara n'ụgwọ isi nwaanyị, nwa ọbụla nwaanyị ahụ ọ kwụrụ ụgwọ isi ya nwere, ọ bụ ya nwe ya. Otu a ka ndị Igbo si eme. Ihe mekwara na o ji chọọsi ike ịlụ onye na-amụọlarị nwa bụ ọ bụrụ na onye amụọla nwa nwoke, nke a na-atọkarị ụtọ nke ukwuu n'ihi ọ bụ nwa nwoke a ka ọ chọsiri ike. Ọ bụ nwa nwoke a mere o ji na-achọ ịlụ nwaanyị ọzọ. N'ịga n'ihu, ụmụnna ya ga-esoro ya gaa n'ezinụlọ nwaada ọ chọrọ ịlụ, ga-akwụ ụgwọ isi nwaanyị ya wụrọzie di onye. Ọ lụbata nwaanyị a n'ezinụlọ ya, nwaanyị a ga-eji aka ya họrọ onye ọ chọrọ ka ya na ya mee mmekọrịta nwoke na nwaanyị na ụmụnna nke di ya alụrụ ya alụ bụ nwaanyị. Ọ ga-esi n'ụmụnna ezinụlọ ahụ ọ batara họrọ onye ọ chọrọ ka ya na ya na-eme mmekọrịta, onye ọ chọrọ ka ọ mụọrọ ya nwa, ya na ya mee mmekọrịta nwoke na nwaanyị, ya ọ mụọ nwa. Nwa a ọ mụrụ aghọọla nwa nwaanyị nke ọzọ a lụtara ya, a ga-akpọnụ di ya. Ihe mekwaranụ ndị Igbo ji hapụ omenala wo ka enwee ike mee ka ezinụlọ ndị mmadụ ghara imechi. Mana onwe ihe dị ịtụnanya na omenala a. Nwaanyị ọbụla gara ga lụọ nwaanyị ọzọ bịa zaa di nwaanyị a, ọ gaghị eme mmekọrịta nwoke na nwaanyị. Ya na nwoke agaghị emekọrịta. Ọ ga-anọrọ onwe ya tupu ruo mgbe ọ ga-anwụ. Ọ gaghị eme mmekọrịta nwoke na nwaanyị. Ya na nwoke ọzọ agaghị emekọrịta n'ihi na ọ lụọla nwaanyị ọzọ. Ọ nke a bụ nsọ omenala a. Nwaanyị ọbụla chọrọ ime omenala a ga-asọ nsọ dị na ya. Omenala a emeela ka ama ndị mmadụ dị iche iche ghara imechi. Ndewonu. Ọ ga-amasị m n'obi ma ọ bụrụ na iklik share button ma ọ bụ like button. Ọ bụrụ na onwe ihe ịma ma ọ bụ ebe ịma a na-eme omenala a, ị nwere ike kọmentị ya na comment section.